Bikonu, ụmụnne m na ụmụnna m ndị Igbo, oge na-aganụ. Ka anyị jisie ike weghachite onwe anyị ebe anyị kwụ mgbe mbụ, ka anyị weghachite onwe anyị dịka ndị nna nna anyị ha, ntọala ha tọrọ anyị, ka anyị kụziwere ụmụaka anyị asụsụ Igbo, ka anyị na onwe anyị na-asụkwu asụsụ Igbo, maka na asụsụ Igbo na-ana. Otu onye na-bụ onye Igbo na-amaghị asụ Igbo pụtara na imirikiti ndị Igbo a ga-amụ n'ọdịnihu agaghị ama ịsụ Igbo, maka ụmụ ha agaghị ama, ụmụ ụmụ ha agaghị ama, ụmụ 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 ha agaghị ama. Otu a ka Igbo ga-esi wee na. Bikonu, onye ọbụla jisi ike sụaranụ ụmụaka unu asụsụ Igbo, ka Igbo were kwụrụ chịm. Tinye n'aka n'ihe gbasara ọganihu asụsụ Igbo. Kemgbe ndị dịka ndị rụrụ ọrụ gbasara asụsụ Igbo, dịka Maazị Ọgbalụ ha na Tony Ubesie ha na ndị ọzọ niile, ka ha hapụrụ ụwa a, onweghịzi ndị ji ọrụ a n'aka, ndị ji n'aka ehighị nne. Bikonu, ka a kwado ndị a ka asụsụ Igbo wee kwụrụ chịm. Ihe a bụ ayịyọ nna ayọ unu. Eji m aha ndị Igbo World Assembly wee na-ayọ unu ayịyọ a. Bikonu, kụziere na ụmụaka unu Igbo. Ndị Igbo bi n'ụzọ, ndị Igbo bi na Scandinavia, Sweden, Finland, Norway, Denmark, Europe niile, kụziere na ụmụaka unu asụsụ Igbo ka asụsụ Igbo ghara ịna. Bikonu, nọdụnụ mma, dịnụ n'otu, maka na ọrụ anyị nwere ịrụ karịrị akarị. N'aka anyị niile ka ọ dị. Biko, nke a bụ ayịyọ pụrụ iche, nke a bụ ozi pụrụ iche nke ndị Igbo World Assembly, otu jikọrọ Igbo niile, ziri m ka m zie unu. Biko nọ jisie n'ike kwalite asụsụ Igbo, kwalite omenala Igbo. Igbo ga-adị mma, maka o nwere ozi Igbo bịara n'ụwa a. Ya mere anyị ji na-ata ahụhụ niile anyị na-ata maka ịkwadote maka ije ya bụ ozi, ya bụ ozi idozi isi ojii niile nọ n'ụwa.